Obi Igbo ekele m unu Igbo ndị ọma njem ọnụ, asị m ka onye chee agazieli ya. Biko kwana Igbo ndị ọma njem egbukwana mbata gbụsị nkịta, asị m ebe ọ ya naanị unu m udo dịrị nwoke udo dịrị nwaanyị, ndụ azụ ndụ mmiri. Biko kwana o nwere vidiyo aka anyị bitere abalị na-abụ m abalị ịtọ gara aga, ebe nwatakịrị nwaanyị bịa tie mkpu n'oke olu si na pastọ dịrị egi ya. So kịta the pastor apụtaghị na si ka o kwue his own part of the story, si na onwekwa ego olili, kọwakwanụ ka ya na ihe na ego si wee jee. Biko kwanụ Igbo ndị ọma njem ọnụ na ekene vidiyo kwunu onu pastọ ahụ na ihe o kwuru gbasara nyabụ ego and the church member. Na mbụ afọ m wụ Prophet Martin Ndi Igbo, onye nke eji onye mmemme mmalụ Enesimo the Wounded Messiah Adoration Family, ọ dị na Nnewi, dị n'Ezinifite, dị na Asaba, dị na Ọnịcha. O nwere vidiyo mfụrụ na-aga viral na Facebook ebe a na-ekwu ewu eledipụtara bụ na m ji ụgwọ 800,000. So nwee sị na mma akọwakwa onwe m kọwaa ka ife na-esi ime, maka na nkwute ọgaranya ka ogbugbu ya mma. First of all, the young lady bụ Chinaza ụlọ okwu na Facebook, she is my member. Ọ na-abịa ekpere na nke m n'Ezinifite. Until one that fateful day, after ka m mesịrị ekpere, the lady came to me, si m biko mụ brother m nye ya account number m ka o send alụ die ka o send alụ ego ha eji eli nri. Nwee sị okay, nye account number. Unfortunately, ka m nalụ na ya dị n'abalị, receive a lot of 3 million naira. The lady kpọọ m si ma for 3 million, si ya na m fụrụ, si m onye ha DSM dịle, si ego gịnị, si na di enwere anafa olelu n'olele anafa na Benin, adị na ọdị ewoli son na ana nnafa adịghị ahụ. Si mana ịkọwa ha ọlụ bifo nyere gị akaụntụ because no my member and na me believe no nwere ihe apụtana. Si no problem, why you use your own account? Si na fe nwere account, si go and open account can send the loan ego ọbịa Nnewi je mepe account. After 2 days on the account, or send the alum account number. I have to move straight to the bank. Can you move only Diego? And the bank charges Hane will hear them boy and from second maka charges. I see na die say na move 30,000 for the charges. See no problem. That day move all for 2 million. Severe tomorrow morning. Can was the ATM send the avalanche dozen. That may transfer. To Ishi, I have to use my ATM. Let's send this, you can send there to 200. Let's send the first 200. Before I received the call from an unknown number, Bido, Baba mo use the account today to send the man. The first send them 3 million. He said, always see the man. They use my account. Now let's say a fake. Now use fake paper. Well, let's say uno na Benin 3 million. I will use your account number. I tried to explain myself to the woman, to the man. Then I started calling the lady. Boy, you can say ne. I said no, lady na yensu. Na was dear only son. Na she told me that na akwa na with grandmother dear. Now dear for July lady. Now the man didn't threat my life that I should balance him. It's 3 million naira because soldier at the place. I don't care when challenges when they just watch the place. Because I tried as possible I can bring these people to me. We can hold over so that the man will come. Because of that, my account they usually send their money. Now I went to Isinifte. I found out that the lady that then sent the 2 million. Kojiaban that day. With Attire property, all me, dear no son will Shelly or Bapta, and now Buffalo from Isinifte. Because they're not one day disturb concerning the issue. We don't care to know. Father after Muslim, the other balance, now to him. But don't have as soon Muslim, the other balance, at a time, number of Gaga. After 2 weeks, I will use another number with one. We're going to KFG and see a KFG name. I have to move. Rush to police station. May complain.
Then they advised me, the learned people advised them, saying I should 800,000 balance here demand that I should not send more money to those people. I have to. You will the money. Your demand to send the Alma account here, to send the 800,000. Now you say sacrifice amazing. The man now told me, because I not send the lega, not chop tagonesioku, that I am innocent. Nandu Pabia do P. Since then, the man had that was more because of the way I acted. I was saying, Ojoba should go property. Wasn't there very disturbed here? What to do. Since then, the lady not like a man who can support and win. I told her, come and report me to police service Ndi Igbo. Come and arrest me. I'm on here and make every Sunday, every Tuesday, every Friday night. I am the President General of Umezokan Community, Nanewi. I am the chairman, P-man, and then Isiagu, Nanewi. Now, Mommy, only been since then, the girl couldn't come back to Newi or come maybe arrest me until last week. Although earlier this year, Oje Tumnalosi na Benin, one man was calling me, saying 2 days to die if I did not balance them their money. One thing I know I'm if I need an account, no, I am innocent. So I have to. No problem. Alosi boom. Come on, no boom. No, you're back to send a boo. That would allow from the past. If I was in no, okay, well, now, imagine I leave them. Some last week, we did not disturb one. You see, I come to Navy. They refuse. Although last week, we did baby to Valley. Sim Nago and idea, and can I don't know what to do. Same time I can't remember. I'm not Katana Okasim. This particular lady in question is saying the Golumu, let me put it this way, unknown gunmen to my ministry to come and people. Unfortunately, before then, no have to go. I know how I make that day. Now, although yesterday I was no yemen can go viral. See, thank God, I'm only doing. I'm go viral. Now, this is what I see. People post this in my cousin. There were some questions from Chokono Jolome. What's Nam Jiobo? Can you fetch any be my arrest? Can you fetch any be my ministry? They hold you. I'm on Navy. I'm on Ya. We have been even the man also known at me. I asked the man, Yanyam address. I want to come to that place. Can we police arrest even the man? And then because I'm a matter because of my account number, Faji. Can you mean if I believe that holding? That lady no quifa kelebe die no. Die we keep the na akụ. E we na quifa ha na. So, onwe ọzọ nwere ikwu na bro. Ihe ekwu okwu ino na from this side, no from this side. Ama yo ndị niile me post ya. Ọ bụ nwere ike inweta nwe this lady. Jide na ebe ọ nọ. I will come there to arrest her. Ka ha je kwuo onye ha dupụrụ ụgwọ with my account number. So ana m ekele onye ọbụla. Onye nkwala ajụ ya ajụ m. My number, my number is 08033140285. Thank you very much. Ejikwa m n'aka unu afụcha anya vidio biko onye na anya ka gbasa ozi ya maka olu Igbo niile anya ruo Igbo niile ntị maka na ihe na-emezi n'ụka kịta bụzikwa amaazị nke anyị so amaazị ndị bụ ndị eziokwu amaazị mgbede ndị dị ezigbo omume iso maka na okwu baa n'ego asịkwa ụmụ obodo gbogolo ya na-esigo okwu baa n'ego biko money, the love of money is the root of all evil. Biko kwana Igbo ndị ọma njem ọnụ ka ọ dịnụ mgbe ọzọ.